ndị be anyị ekele m unu n'ụbọchị taa na-anabatakwu unu ọzọ n'ihe mmemme nke GCK kwa ụbọchị nke bụ oge nke mgbasa oziọma nke pụrụ iche nke onye Chineke tere ote mmanụ n'ije ozi nke mgbasa oziọma nke a ma na mba ụwa niile bụ WF Kumuyi na ezi oziọma nke na-eweta nnapụta nke zuru oke. N'ụbọchị nke taa, onye ọzụzụ atụrụ Kumuyi ga-emeghe okwu Chineke wee kọwara anyị ọtụtụ ihe ndị mmadụ na-adịghị aghọta, maka na o nwere ọtụtụ na-eje ụka na-esonye a na-akpọ ha ndị nke Kraịst, mana o ruo mgbe ọ gbajuru dọrọ etinyewo isi n'ọhịa na ụzọ. Ụfọdụ mgbe o ruru na ọya nke ndị bekee na-anaghị agwọtanwu, ma ihe gbasara ihe ajọ mmụọ ya na-ahụ anya, ha ga-ahapụ ụka ha na-eje ma tinye ọgba na ihe ndị ọzọ. Mana anyị na-eme ka aghọta taa na Jizọs Kraịst zuru oke n'ihe niile, dịka ọ na-anapụta na mmehie, ka ọ na-anapụta anyị n'ike ọya wee pụọ, ka ọ na-anapụtakwa anyị si na agbụ mmehie, agbụ onye iro ahụ wee kwensu na ndị ajọ mmụọ niile na-amaghị n'ụdị ọbụla o si na ya wee bịa, o si na mmiri, o si n'elu, o si na o si n'ikuku. Jizọs Kraịst nwere ike ịnapụta anyị ọ bụ na anyị ga-ekwenyere ya. N'ikwe n'ebe Jizọs nọ na-ewetara anyị ọbụnadị nnwere onwe zuru oke n'ihe gbasatara mmehie nke bụ isi 70 nke nsogbu niile mmadụ nọ n'ime ya. Ọ bụ naanị nke a, ọ na-akpọrọ anyị gaa n'ogo dị elu n'ihe ọ bụ nsogbu anyị nwere n'akụkụ ndụ anyị dị iche iche, na Kraịst bụ onye na-agbaghara mmehie nwere ike ịgbaghara mmehie n'ike ya ahụ ka ọ na-eji enye anyị nnwere onwe zuru oke. Dịka anyị na-ege onye ọzụzụ atụrụ Kumuyi ntị ugbu a, ana m ayọ ndị Igbo ibe m ka unu meghepụ ntị unu ma gee ya ntị ma ghọta na ike dị n'okwu Chineke nke na-atọpụ onye mmehie na-agbụ, nke na-emekwa ka onye ọbụla ajọ mmụọ na-enye nsogbu bụrụ nke onye nwere onwe ya. Ịma na o nwere mgbe ụfọdụ mgbe ndị mmadụ na-abịakwute gị, ha ewere otu ihe kpa gị n'aka, si nwoke na nke a ga-echekwa gị pụọ n'aka ndị ọjọọ na nsogbu niile. Ọ bụrụ na mmadụ nyere gị ihe ahụ, dịka onye ahụ nyere gị dị ike ka ihe o nyere gị ga-adịkwa ike. Dịka onye ahụ nyere gị ihe ahụ bụ ji bụrụ onye na-adịghị ike, ka ihe o nyekwa gị ga-eje bụrụ ihe na-adịghị ike. Ịma otu papa agadi nwoke eze na-adịghị n'ọnụ nọ n'ime obodo ga-aga chịkọta unyi na ụfọdụ ihe kechie ya n'eriri, sị gị na ihe a ga-echekwa gị na ndụ. Enyi m, ihe ahụ ekere eke kpa gị n'aka ka ọ dịkwa ka onye nyere ya dị. Lee anya n'ezinụlọ ma ọ bụ n'ebe ọbụla gị nọ, ihe ọbụla mmadụ nyere gị ka onye ahụ nyere gị ya dị ka ihe o nyere gị ga-adịkwa. Ma mgbe Kraịst eze ndị eze, onye nwe mmadụ, onye nwe ụwa na uju ya, bilitere si lekwa ihe ga-eme na ndụ gị, mgbe ahụ ka gị onwe gị ga-abụ onye ga-akwụrụ chim. N'eziokwu, Chineke nke eluigwe na onwe ya bịara ka o wee laa ike niile nke ekwensu n'iyi. Iche isi nke Kraịst n'ebe mmehie na nrịa na ajọ mmụọ niile dị, nke a bụ ihe ga-eme n'ime ndụ gị. Nke a bụ ihe Kraịst bịara ime na ndụ gị. Ọrịa ọbụla na ndụ gị, nhụju anya ọbụla na ndụ gị, nke na-achị gị ruo ụbọchị taa, ha niile n'otu n'otu ga-ala n'iyi n'otu ntabi anya taa n'aha Jizọs. Ikpu isi nke bịara mee gị na ịdịghị ahụkwa onye ọzọ nọ n'akụkụ gị, anya ahụ kpuru isi onye nwaanyị ga-akwatu ya, anya gị ga-ahụ ụzọ taa. Ịda ngwọrọ ahụ nke mere gị ịtọgbọrọ otu ebe, ke ga-agbụ tọgbọ, taa onye nwaanyị ga-atọpụ gị n'agbụ ahụ n'aha Jizọs. Kedu ka ọ ga-esi eme nke a? Lee anya na Matiu isi 8 amaokwu 16. Matiu isi 8 amaokwu 16. Ma mgbe o ruru anyasị, ha kutara ya ọtụtụ mmadụ ndị mmụọ ọjọọ ji. Ọtụtụ mmadụ ndị mmụọ ọjọọ ji. O wee were okwu ọnụ chụpụ ndị mmụọ ahụ, meekwa ndị niile arụ na-adịghị mma ka arụ ha dị ike. Ọ dịghị ajọ mmụọ ọbụla nke pụrụ iguzogide, nke pụrụ imeri, nke pụrụ esi nye okwu nke onye nwe anyị Jizọs Kraịst. Ọ bụ okwu ahụ ka ejiri kee eluigwe n'ụwa. Ọ bụ okwu ahụ ka Chineke jiri rụọ ọrụ ebube niile. Na mgbe o ruru anyasị, ha kutere ya
ndị niile arụ na-adịghị mma, o wee chụpụ ndị mmụọ ọjọọ ahụ site n'okwu ọnụ ya, wee gwọọ ọrịa mmadụ ole ka ọ gwọọ ọrịa ha? Mmadụ niile. Mmadụ ole ka ọ ga-agwọ ọrịa ha taa? Mmadụ niile. Ebe ọbụla ọ chọtara ọrịa, ọ chọtara ihe ahụ na-ịmaghị isi ya na ọdụ ya, ọ bụrụ na ị dịghị ekpuchi ya, ma ọkwanụ na-eme ya nwa, ma ọ bụ kuru ya n'ahụ, ọ bụrụ na ị dịghị nke a bụ ọrịa kansa m, nke a bụ ọrịa ọsa m, nke a bụ ọrịa nke m, ikpu isi ma ọ bụ ịda ngwọrọ ma, ọ bụrụ na ị dịghị eme ya nke gị, ọ bụrụ na esi taa agba m ya ọtọ, atụpụrụ m ya onye nwanyị ga-enye gị isi taa, n'ihi na ọ sị na ọ gwọrọ ka hara bụ ndị niile arụ na-adịghị. N'aka nri m ebe ahụ, n'ihu m ebe a, ndị nọ n'aka ekpe, ndị nọ n'azụ, ndị nọ n'ihu, onye nwanyị ga-ala ọrịa niile na nrịarịa niile n'iyi n'aha Jizọs. Ma gịnị mere? Lee anya na amaokwu nke 17 ka okwu ekwuru site n'ọnụ Aịzaya onye amụma wee mezuo. Ka okwu ekwuru site n'ọnụ Aịzaya onye amụma wee mezuo. Ị maara na ihe niile Kraịst mere, o meghị ya n'ihi na ebe ahụ dị ya mma, o meghị ya n'ihi na ọnọdụ ebe ahụ dị ya mma n'ahụ, kama o mere ya ka ihe edere n'akwụkwọ nsọ wee bịa na mmezu. Ya mere taa, ihe ahụ edere n'akwụkwọ Aịzaya ga-abịa na mmezu na ndụ gị, na ya onwe ya na-arịa nrịanrịa niile anyị, burukwa ọrịa niile anyị. Ọ bụrụ na ibute ọrịa gị n'iru ya, ọ bụ ikpu isi, ọ bụ ịda ngwọrọ, ọ bụ ọrịa na-amaghị ka esi eme ya, ọrịa kansa, ọ bụrụ na ibutere onye nwaanyị taa, ọ ga-ebupụrụ gị ya. Ndị enyi m, aha m bụ Paul Baloch. Ị na-ekili GCK kwa ụbọchị gị na dọkịta Kumuyi. Ụmụnna, onwe ihe ndị gbapụtara ihe ndị anyị ji aka n'ozi ọma nke anyị nụrụ ugbu a gbasatara ọbụnadị ike nke Kraịst na ihe ndị ọ na-eme n'ime ndụ anyị. Nke mbụ bụ nke a, na ọgwụgwọ nsọ nke na-agbapụta anyị mgbe anyị na-agbapụta Chineke site na Kraịst na okwukwe na-abịa ma ọ bụ na anyị nwee ezi nchegharị nke si n'ezi obi, nke na-emepere anyị ụzọ nke ire ọma nke Chineke. Nke ọzọ bụ na a chọrọ ime ka anyị mata na ọnwụ aha Jizọs Kraịst nwụrụ n'obe, ọ bụkwa sọsọ mmehie ka o wepụ na ndụ anyị. Ọ gbajisiri ọkpụkpụ ekwensu ma were ike ekwensu wee tụpụ gị n'akụkụ, nke bụ na onye ọbụla akwenyeghị na Jizọs Kraịst dịka ọ na-anapụta gị na mmehie, ofu ike ahụ dị n'aha Jizọs Kraịst ga-emekwa ka ị ya mgba niile ekwensu ji wee ke anyị agbụ wụrụ nke ala n'iyi. Ike nke Chineke dị ka oke osimiri. Ọ bụrụ na ị bata n'ime ya, na mmalite ọ ga na-ebede gị n'ụkwụ, ma dịka ị na-aba n'ime ya, ị na-ahụta na ọ na-akpọ omimi. Otu a ka ọ dị n'ike Chineke, ị na-etinye okwu nke okwukwe na nzọpụta nke mmehie, ka ị na-aba n'ime, ị na-enweta ihe ndị ọzọ dịka ọgwụgwọ nsọ na nnapụta na ọbụnadị imeri ike nke ekwensu na ozu oke n'ime ndụ gị. Ugbu a anyị ga-anabatakwa onye ọzụzụ atụrụ Kumuyi ka o were ekpere nke na-apụ ọkụ wee meghere anyị ụzọ, ka onye ọbụla bụ onye mmehie ma onye daghachiri azụ were onye agbaghara, ndị niile ekwensu kekwara agbụ, dịka ị na-ekwenyere na ekpere a onye ọzọ atụrụ ga-ekpe, na-ekwenyekwa n'okwu Chineke ị nụrụ, ị ga-awụ onye atọpụrụ n'akpụ mmehie. Ekele dịrị gị onye nwanyị. Kwere n'ike ahụ abatawo n'ime ndụ gị, ike eji ebi ndụ ọhụrụ, onye nwanyị ga-enye gị ya. Chineke nke eluigwe, anyị na-ekele gị n'aha Jizọs, onye nzọpụta anyị, onye nwụrụ n'ihi anyị n'eluigwe nke Kalvarị. Anyị na-abịakwute gị na-ekwere na nkwa ahụ nke ị nyewere anyị, na onye ọbụla nke na-abịakwute gị na nchegharị, na ị gaghị achụpụ ya ma ọlị. Anyị na-arịọ gị onye nwe anyị, ndị a niile ndị bịakwuteworo gị, gbaghara ha mmehie ha n'aha Jizọs. Wezuga amamikpe nke obi, wezuga ịta ụta nke obi, nye ha ike nke a ga-eji laa bie ndụ ọhụrụ n'aha Jizọs. Wezuga amamikpe ọbụla n'ime obi ha, ma nye ha udo nke obi na mmeri n'ebe ihe ọjọọ nke ha na-eme n'oge ndị gara aga dị n'aha Jizọs. Ekele dịrị gị onye nwanyị,
ekele dịrị gị onye nwanyị, anyị ma na-ezawo ka ha nwee owuwe anya nke nzọpụta ugbu a. Anyị arịọ n'aha Jizọs. Ezigbote eme ndara ụda ugbu a, welie otu aka gị elu, bikwasị aka nke ọzọ n'ebe nwere nsogbu ahụ, ọrịa ahụ, ihe mgbu ahụ, ihe ọ sọrọ ya bụrụ, ha niile ga-ala ka n'anyị. Chineke nke eluigwe, anyị na-akpọku gị n'aha Jizọs. Anyị na-ekele gị n'ihi ihe pụrụ ime, ihe bụ atụmatụ gị banyere ndụ anyị, ihe ikwewere anyị nkwa na ị ga-emere anyị. Anyị na-arịọ gị onye nwanyị ka ị metụ onye ọbụla n'ebe aka ugbu a n'aha Jizọs. Gosipụta ike gị, gosipụta ịchị isi gị, gosipụta ike na ebube gị n'ebe ọrịa, ekwensu, ihe ọjọọ niile dị n'aha Jizọs. Ana m arịọ gị onye nwanyị, ebe ọrịa dị n'oge gara aga, ka ike na ọgwụgwọ nsọ bata. Ebe ihe lara n'iyi n'oge gara aga, onye nwanyị dozie ya n'akụkụ arụ ha niile ugbu a n'aha Jizọs. Onye nwanyị ma arịọ gị ka ịla aka ekwensu na ike ekwensu n'iyi na ndụ onye ọbụla na ezinụlọ onye ọbụla ugbu a n'aha Jizọs. N'ebe a, n'igwe okwu, n'igwe telivishọn, n'ebe ọbụla, ma ndị nọ n'ọwa ozi, onye nwanyị na mba ọbụla, gosipụta ike gị, laa ike niile nke ekwensu n'iyi. Onye nwanyị ma arịọ gị ka anya ndị ahụ kpụrụ isi ka ọ bụrụ nke mepere n'aha Jizọs. Ka ndị na-adịghị anụ ihe na ndị na-adịghị ekwu okwu ka anụ ihe kwuo okwu n'aha Jizọs. Ka ndị dara ngwọrọ, maọbụ ndị nwere agba ikpere, maọbụ ụdị nsogbu ọbụla, maọbụ nkwarụ ọbụla n'ije ije ha, onye nwanyị ka ike gị rute ha arụ ugbu a n'aha Jizọs. Ana m arịọ gị onye nwanyị ka ihe ọbụla zara aza, ọ bụ nke kansa maọbụ n'ụdị ọbụla, wezụga ya ma gwọọ ha n'aha Jizọs. Onye nwanyị, ana m arịọ gị ka nsogbu ọbụla na ihe mgbu ọbụla, ọrịa ọbụla, ihe ọ sọrọ ya bụrụ aha ya, na ha ga-egbu ikpere n'ala n'aha Jizọs. Ịchị isi n'ebe niile, ọgwụgwọ nsọ n'ebe niile, nnapụta n'ebe niile, ịrịba ama n'ebe niile, ka ọgbọ kasa n'aka nri n'aka ekpe, n'iru na azụ, onye nwanyị, ka ọ dị otu a n'aha Jizọs. Ekele dịrị gị onye nwanyị, n'ihi na anyị ma na-ezawo. Anyị arịọ n'aha Jizọs. Amen. Onye nwanyị azawo ekpere gị n'aha Jizọs. Leruo onwe gị anya ugbu a, ị ga-ahụ na ihe ịrịba ama na ọgwụgwọ nsọ, nnapụta, ịchị isi ewerewo ọnọdụ. Jeze, onye obiọma, nara ekele papa. Malete n'ogwugwu, wherever you will be, nara otuto papa. Ima umaye, ima umaye, ima umaye papa. Ije bube dingozi, ije bube dingozi, ije bube dingozi, ije bube dingozi. Anyị na-ekele unu maka iso anyị na ọbụladị ihe mmemme ọzọ nke GCK kwa ụbọchị, nke bụ mgbasa oziọma nke ozuru mgbe ụwa ọnụ anya Kumuyi, onye mgbasa oziọma na-enwe. Anyị na-ekwu ị na-enwapụta ịhụnanya Chineke nke karịrị nghọta nke mmadụ, na mmasị o nwere ịtụziri gị aka na ịnọnye gị ụbọchị niile nke ndụ gị. Ọ bụ ọyị nke na-anọ nso karịa nwanne onye nwere ike dabere na ya. Obi anyị na-asụ kpọnụ ọṅụ ndị be anyị maka na unu sonyere anyị n'ụbọchị nke taa na GCK kwa ụbọchị.
ụzọ kachasị mfe anyị na unu ga-esi na-akparịta ụka bụ site n'ọwa ozi anyị nke bụ gckhq.org/connect. n'ebe ahụ ị ga-ahụta ụfọdụ ihe ndị anyị na-ewepụta iji wee nyere gị aka, iji wee mee ka ị na-eto eto n'iji okwukwe a nke gị na Jizọs Kraịst bidoro. Biko mee ka anyị mara ka o si wee dịrị gị. A ga na-ekpere gị ekpere, ọ na-agụsi anyị agụ ike ịhụ gị ka ị na-esonyekwara anyị n'ọgbakọ GCK nke ọzọ nke na-abịanụ. Daalụ.